Yeah, the baby waiting for me. Do care. I'm ready to do me, do care me, do care. Hey, see waiting, oh, do care, do care. That's why I had to do me. Are you fair me, ya fair? Hey, my baby, oh. Yeah, waiting for me. Oh, do care. My heart they do me, heart me, do fair me, do fair. Hey, my daddy, oh. Waiting for me. Onye nwere lebet m tikwe na nga agba aga m agba na attack ije na onye nwere lebet m tikwe n'ime akpa ndị m ihe agwala m na akpawala m aka. If I keep it, nobody should touch it. Ndị m ihe unu nwere ya. Zen m ihe m jiri ihe m zere m o.